anyị onwere ga-edoziri anya ụmụaka anyị dị mma ije akwụkwọ ebe dị mma ụmụaka anyị dị mma ime ọrụ afụrụ m ife nwanne anyị lụrụ ICT ọrụ ibe a ka anyị chọrọ onye nwa na o nwere ezigbo ọrụ nwee ego o wetaracha ibe n'ụlọ ya ebutezara anyị trọbụl ajọ ndị a na-ebute nsogbu ebe a ibe anyị achọrọzi ebe a bụ nnukwu obodo Anambra bụ nnukwu obodo Anambra na Naijiria dị agwara m ya Lagos steeti gọvanọ nwanne ụnyaa si na Lagos ọfụ na onye Anambra bụ ụzọ na ọ bụrụ ndị beba bụ ụzọ jere ya bụ ụlọ onye Anambra steeti ka ndị ọcha bụ ụzọ si na ọ chụtara ego onye Anambra ga-ekwu imedial butere moto eji bụgharị kwin anyị gosiri ebe a ka akụkọ ịkpọ itinye nwere anyị na-etinyere ndị ala na-emebisi ibe o nwere ibe a na-eme eme ọbụrụ onye Anambra bụ ụzọ ihe uru anya ọbụrụ ebe a ka m na-abịa lebe nse na onye ọrụgodi post gaza post na Naijiria na-enye na onye Anambra steeti na ije nwere onye isi ndị amịrị ebe a nsi ọbụla ọ marọ onye Anambra bụ the first commission officer of Nigerian Army, the first graduate officer ndị na-eme sports ọ na onye Anambra win iko list Anambra steeti egwu egwu n'ebe a ka ndị nnukwu mmadụ nọ chọrọ ya ndozi Anambra steeti tupu ndị ala ka ha so ndị ọzọ bịa sogoma na ka ha hụrụ ndị Anambra steeti biko ọ bụghị gị lakụ Peter Obi lakị Anambra steeti iwu ewuga TV egosi ebe a na-anụ ọgụ na-egosi gosi ebe a na-anụ ọgụ na agụrụ gosi ebe a na-anụ ọgụ n'Ọka gosi anyị na Abuja anyị ebe anụ ọgụ ọka anyị mmadụ abatara abata na-ebutere anyị nsogbu onye ebe anyị achọrọzi anyị na-ekele onye ọbụla udo ga-adị n'Obosi ngọzi ga-adị n'Obosi ngọzi ga-adị na Anambra steeti ị na-ekele gị Okwute Most honorable, My Excellency, Mr. Peter Obi, I will connect. If you vote for Peter Chand, you will have oh yes. Darling, Indians and Andes here.